Wanoye toka Ola chube Hey Igbo niile na anu n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Oko niile na-agbazi n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Aka niile na-agazi n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Mmanya niile na-anyụ n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Koko niile na-agbazi n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Asị m isi gbọwa isi gbọwa Asị m isi gbọwa isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa isi mo Asị m isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa isi agbọwakwa Asị m isi gbọwa isi gbọwa Nwanọdọ kwisi onye tọkọla chube maka ịtọka ma ịlachala ube nwanne ife ifuli welo onwe ndị na-ezu ego mmaba were je na-ata ọka anyị na-agwakwu na ọgwọgwọ ọka ube makana onye agwala amagoro iwe kwuru Igbo niile na-aṅụ n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Ọka niile na-atazi n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Oko niile na-agbazi n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Mmanya niile na-aṅụ n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Mmanya na-eti n'ụwa ebe ka ọ na-abana ezigbo Asị m isi gbọwa isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa isi gbọwa Onye na-eme mmiri emelie n'ụwa ịtọkela jube n'anya ka mụ na-akọwa Onye na-aṅụ mmanya welu nwayọ n'isi ka ọ na-abana Ọ bụ niile aṅụ Igbo welu nwayọ n'isi ka ọ na-abana Ife niile rie n'ụwa kwa n'isi ka ọ na-abana Igbo oko nwanne m n'ụwa nụ n'isi ka ọ na-abana Niile na-aṅụ n'ụwa n'isi ka ọ na-abana Kampenu niile na-aṅụ n'ụwa n'isi ka ọ na-abana Mweti niile na-aṅụ n'ụwa n'isi ka ọ na-abana Na mamaro ka m ga-eme egwu ochimuo Asị m isi gbọwa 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 isi agbọwakwa isi gbọwa Asị m isi gbọwa Asị m isi gbọwa isi agbọwa Asị m isi gbọwa isi gbọwa
mụ na-akọlụ ibe melu n'isi gbawa isi ya gbawa ibe lileli alilegbuo ibe aṅụlanụ igbe na-aṅụ n'isi ka ọ naba ụmụnne m n'ịgadị ịna-aṅụ igbo welu nwayọọ maka isi ya gbawakwa ịna-acha anya biko welu nwayọọ ịna-atọpụ welu nwayọọ maka isi ya gbawakwa o nwere ofu mgbasi nwanne m ebe anyị jere egwu anyị wee gbasịasị egwu o nwere ofu nwoke ṅụrụ igbo ọ ṅụrụ igbo ṅụọ mmanya ọ ṅụrụ mkpụrụ mmiri ibe niile n'obu n'isi ibe niile n'obi n'isi o weluo n'ime azụ nwoke weje kokele ụna anyị n'ebe anyị na-eti egwu nwoke wee tiwe mgbu ịmalivọ na-eti na mgbuo na ndị ori zuru stiarin ya anyị wee gbapụta ka inene ọ bụ na nwoke nọ n'azụ moto nwejuwa nwoke m ọkwa n'azụ moto ka ị nọ kedu ka isizi na ndị ori zuru stiarin gị n'azụ moto ka ọ nọ tibe mkpu na ndị ori zuru stiarin ya ọ bụ gịnị na-emezi ibe lileli nọ na-esejite isi agbawago ọkwa isi na-agbawa ahụ igbo niile na-anụ n'elu nwa ebe ka ọ na-abana mmanya niile na-anụ n'elu nwa ebe ka ọ na-abana oko niile na-agbazi n'elu nwa ebe ka ọ na-abana chapenina na-aṅụzi n'elu nwa ebe ka ọ na-abana asị m isi gbawa isi gbawa asị m isi gbawa isi gbawa asị m isi gbawa isi gbawa asị m isi gbawa asị m isi gbawa isi gbawa alele isi agbawakwa n'elu ụwa ahụ onye na-acha anya wekwelu nwa wee na-acha alele asị m isi gbawa isi gbawa maiti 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 bịa ọkwa maiti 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 bịa ọkwa ibe niile nọ na-esenyite ibe niile nọ na-esenyite n'obodo igbe nwụlanwụ nọ na-esenyite ọkwa champena ṅụlụ nọ na-esenyite ọkwa ibe niile nọ na-esenyite ewu ochi mụ kedu ibe ga-eme n'ụwa onye liji onye na-agbapie onye mele mmadụ achịbe n'obodo ọkwa ibe niile nọ na-esenyite n'obodo ụmụnne m kedu ka ga-eme obodo mmiri ọma na asatọ na ịbọkwa mmọnwụ Chikwemeka nwa mgboko nwoke ke mmọnwụ mgbe ji gbe dị na tetelekene ọzọpụlini ego na South Africa mmọnwụ ewo nwa mami ghọta ọkwa mati n'ịga dịlị m ibe niile nọ na-esenyite n'obi mmanya niile na-enwe esenyitego nwayọọ nwanne ife na-eli n'ụwa na-esenyite nwanne ife ọbụla ị na-eli n'ụwa ife a na-eli na-esenyite n'ụwa onye bụkwado mmadụ ibie mbe bụrụ dike ịmana
eze ka ọ bụ n'elu ịmala akalaka n'ụwa n'ihe eme ya mfite ezi nwanne nwanne n'ibe lileli na-esenyite welu nwayọ na-asụ ya aka n'ọnụ ewochime ụmụnne m na-echeta m bịa bịa egwu nne ji na egwu nwa mama ịghọta egwu nne ji n'osi na mmiri obodo ụmụnne m n'ibe lili na-esenyite ụmụnne nwanne jiri nwayọ ofelọla lọzuola anyị n'ihe n'obodo ụmụnne nweghị m ọnụ nso tụrụga na ibe lileli nọ na-esenyite ndị keke na ibe lileli na-esenyitekwe ndị meshinu na ibe lili na-esenyite ibe nwanne m na-esite n'ọnọdụ mma olili nwanne na olili a na-amaka ana welu nwayọ welibe olili ibe niile nwanne ka ọ na-eme ezi nwanne nwe igbo n'ọdị mma onye oke olili na ọ ga-abịa ụwa ọzọ onye oke olili na ọ ga-abịa ụwa ọzọ mana kama ọnụ na-eli ga-akwụsị n'ụwa nke na-eleli bụrụzie n'ọnụ maka onye mebi ụwa ọkwụ ọgwụ ya eziokwu onye mebi ụwa ọkwụ ọgwụ ya eziokwu na imebi ụwa na ị ga-akwụkwọ ụgwụ ya ife anyị na-eri n'ọdị anyị alụmma ụmụnne m na-atata mọbịa bịa ezi nwanne nwe igbo nọ nso ibe niile nwe igbo ka ọ na-eme iji n'inwe dịdị adịgo ijili nwayọ n'ogbe bata ego yibiri n'ime inwe eze nọ n'ụlọ ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa ọ bụ gịnị ka mmemme dukwuo tie elu n'elu ụwa gbanụ m ife ga-eme n'elu ụwa mana ọ bụ gịnị ka mmemme dukwuo ụmụ Igbo tie elu n'elu ụwa ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa na mamarụ ka m ga-emezie n'elu ụwa ụmụnne m na-achị ejie mana ọ bụ gịnị ka ị ga-eme n'elu ụwa gwanụ m ife ga-eme ojugbo
mmadụ nwụrụ ọnwụ onye du na-esi iwe bulie achọghị isi otu si jebe n'ụzụ maka ife onye metalụ na-egbu ya une n'ụwa onye gbune mmadụ ibi ya ndị mmadụ a na-egbu mmadụ ibeba ọ bụ gịnị ka ihe eme ụmụnne m na chi ejie ife na-eme n'uweligenu n'ụwa na-agba manya mmiri ọ bụ onye ka mụ ga-akọlụ Olisa mmọnwụ ọkwa jelu na be dibịa ka nwa dibịa gwọlụ m ọgwụ ego mgbe bata na be dibịa ọ bụ na dibịa bi n'aka ni mgbe jụwa dibịa ajụjụ ọ bụ na ego adụrọ gị mkpa chacha kedu ka isi agwalụ mmadụ ọgwụ ego ebe ibi n'aka ni nwanne ife onye meta na-egbu ya n'elu ụwa ka na-egbu ịnụlịa ụmụnne m na-achị echienu ebe n'ebe nọ na-egbu nwanne mmadụ obi nwanne ya ọ jụọ m onye ka na-egbuo tete nwa ma ọ bịa bịa egwu mmụọ ka na-etio na tete nwanne m n'ịgadị mmadụ akala kara nwụọ na mmadụ nwụrụ ọnwụ onye jụ na-esi iwe bulie achọghị isi otu si jebe n'ụzụ oli ụmụ Igbo tietienu n'elu ụwa tietienu ọ bụ gịnị ka m ga-eme n'elu gbanụ m ibe ga-eme tukwuo nwanne ọ bụ gịnị ka m ga-eme n'elu ụwa nwanne ọ bụ gịnị ka ihe emezi tukwuo ife na-eme n'ụwa na-atụba egwu ọkwa mmadụ jere obodo oyibo o je wee kpata ego nwanne je wedute ndị ori ewe gbagbuo nwanne ya ọkwa because of dollar echi mmadụ nwụrụ ọnwụ onye ajụ na-esi iwe bulie n'elu ụwa ka na-egbu nwanne na-egbu nwanne ya oyi na-egbu oyi ya ụmụ ụwa na ife na-eme n'ụwa mmadụ ajụ na-esi iwe bulie echi ndụ mmadụ nwụrụ n'elu ụwa ụmụnne m ka na-ebe nne nwa jelu mmụta ebe akwụkwọ na-afịa alụhe nwa jelu mmụta akwụkwọ ọgụzi akwụkwọ ọkụcha yunivasiti pụta oje savisi pụtazịa oluzie ka ọ chọwa ọlụ asị na akwụkwọ agba aka n'isi njụ ọ bụzi gịnị ka ya eme ndị na-eme ife ọjọọ dị otu a ana m ajụ unu na ajụjụ kedu zuru ọ ga-abalị unu ife dị egwu na-eme n'ụwa ụmụnne m chiejie ụmụnne m kedu ka ya emenu o nwere nwa agbọghọbịa a na-akpọ Nkechi Nyelụ malụ mma nwaanyị mana o nwere ọrụ isi ọ na-abalụ nne ya mba ịmana ọ na-abalụ nne ya mba emechasobe ụmụ nwoke oje ebe amụ wee tụlụ ime mgbe o jelu ka okpuo nwa dị ya n'afọ olu ebe amụ wee zuru ọnwụ gbonye ọ na-ama mmụọ mmadụ jụrụ esi iwe bulie onye jụ na-esi iwe bulie achọrọ isi ọchụsi jebe n'ụzụ ife onye meta na-egbu ya ụmụ Igbo chiejie n'elu ụwa ụmụ Igbo chiejie n'elu ụwa ọ bụ gịnị ka mmemme papa ọkwa chiejie n'elu ụwa mana
mana ọ bụ gịnị ka mmemezi n'ụwa ụmụ Igbo tietienu n'elu ụwa mana gwazie m ife na-eme Chukwu alele eke n'ime nna gwalụ nwe ya nwa m oge ga-anataba okolelu elu gwala ọgọdụ ikuku ebulu ya ma ọgọdụ ya ụmụnne gezie n'ime ntị n'onu inife nwata gwalụ nne ya na anya na warazi ọgọdụ ayọm panti ka anyị na-eyizi emecha oje wee mụrụ Igbo emechasị na papa enyela aka ememme na bụ ozuori polisi anwụrụ ya agbapụ onye ajụba esi ibe gbulie mana onye ajụ na-esi ibe gbulie achọ m isi ọchụ si jebe n'ụzụ maka ife onye meta na-egbu ya ife onye meta na-egbu ya inuo ọkwa gị bụ papa mmadụ Izamakụ elisi ilu na-abịa palọ Izamakụ elisi ilu na-abịa palọ ineke ụmụ nwanyị ego inenye ụmụ ogbenye ego ineke ego na-agazi ike ibu nwanyị inye ya ego ewetanụ ata aka ngwa obi ịnatazia na be gị Izaba ego dị n'ogwu nwunye gị si gị weta ego nni isi ama ụmụ nwanyị anala amalọ na ego na-adị n'ogwu asị gị weta ego akamụ nwa ọgbabụlụ n'anya echini mmadụ nwụlọ ọnwụ onye ajụ na-esi ibe bulie achọbụ isi ọtụ si jebe n'ụzụ maka ife onye meta na-ebu ya ọkwụsị n'ịbụ nwanyị ya ajida nwoke jee n'ụta nwanyị ka o zulike nwanyị bata n'ụlọ osi kwesị ite osi dị nyefu ọkụ osi kwesị ite nwanne m osi dị nye nya jefu ọkụ asụbakwa akpọ nwoke ka ọ bịa nwoke wee tibe mkpu ewu atamidu n'isi nwanyị akwala ya wee na-abịa o mezie mmena abụọ nwanyị ebe mmepe palọ o ji emepe bịa palọ ebe ọ na-ele mmanya ụmụ okorobịa konye mmanya ọ na-azabasa nwanyị ọ bụ na isi etu aza dị gị sa edire ga-ebute nsogbu ajụjụ ka m na-ajụ ife niile anyị na-emesi anyị n'aka mmadụ na-atọrọ atọ nwụrụ ọnwụ onye nwụrụ n'elu ụwa onye ajụ na-esi ibe gbulie achọrọ isi ọchụ si jebe n'ụzụ maka ife onye meta na-ebu ya chiechienu n'elu ụwa ụmụ Igbo chiechienu ụmụ Igbo chiechienu n'elu ọ bụ gịnị ka m ga-eme Chukwu ọ bụ gịnị ka m na-eme n'elu ụwa Igbo chiechienu ịgbalụ m ife ngeme n'elu ụwa mmọnwụ ọ bụ gịnị ka ị ga-eme Chukwu ọ bụ ndị ụka ka anyị ga-agbapụrụ si ndị ụka na-ene anyị ụtụtụ beli ele ndị mọnin mgbịrịgba na-akụgbaga m chegharịa nụ n'alaeze n'igwe dị nso elu ọnụnụ ka nọlụ n'isi oche ada kacha masị na atolili nsọ agbasa ụka nwanyị jebe na be dibịa nwa dibịa bụ olu mụ na ebomho na n'ebom eme m ncha kedu ebe anyị ga-echelu ndo ụmụnne m ka na-ajụ ibe a na-akazi n'ụka bụ savisi ka na-eme n'ụka
ilu n'ụlọ kenye gị isi oche ịkpata ego ibu ụlọ kasị akasị n'ụka ọ bụ gịnị ka mmemezi n'ụwa enu n'elu ụwa gwanụ m ife ga-eme Chukwu ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa mgbagbata m ife ga-eme Chukwu obi Igbo enu n'elu ụwa mana ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa mana ọ bụ gịnị ka ị ga-emezi one n'ụwa nwanne mmadụ nwụrụ ọnwụ n'onwe n'ụwa onye jikwa na-esi ibe gburu ya achọba isi ọtụ si were n'ụzọ na-enwe enyi dị ime oluzo oge ọ ga-amụ nwa nwanne m ọbụla ọgụ na mgba ịmakwa na ibareme na nkịtị ajụjụ na ajụ o nwere onye bịala ụwa bụla agalanya ngwa lezie nwabọyị na-agba mbọ rie nne ọgbalụ mbọ 7 years ka ọ gị ya setụrụ ọnya ọ gị ya chọọ ebubo ya ọ si n'ozulu ego ọ ga-wee naba mgbe jụọ ọ bụ gịnị na mmadụ nwụrụ ọnwụ ife onye na-emebughị ebuo mmiri niile onye dị ya n'ụkwụ osisi tigburu onye dị ya n'ọkpa ụmụnne m ka na-egburu onye na-egbu mmadụ nwanne m amụsụ ọdụlọ mma agbata obi ụmụnne m ka na-ekwu kpata ego nwere onye nwanne gị ife nwanne melụ nwanne ya eziokwu ụmụnne m chiji ngwanelu na-ezi oyime bunye na-adị na mma oyim wee gbọm tete nza ọsị m na onwe ka alụsi eme ihe ọ ga-eje n'ụlọ ọgwụ ka dọkịta na-enye alụ ka ọ na-aba o welute n'ụlọ ọgwụ dọkịta gbanye ọgwụla ọlalụla o tete ba 12 midnight o wetunyite o dọkịta bịa dọkịta na mana dọkịta si anya nwee ndidi n'onwere ọgwụ ọzọ a ga-agba ya ọ gbagharịkwa anya ọgwụ ụla o si n'ụla felu n'ọnwụ ịmara iwe bulie onye ajụ na-esi iwe bulie ovadozu ka dọkịta gbalụọ na ụmụnne m ka na-ekwu ife onye meta na-egbu ya mana ife onye meta na-egbu ya mmadụ nwụrụ ọnwụ onye ajụ na-esi iwe bulie achọghị ịsọtụ si jebe n'ụzụ ụmụ Igbo chie n'ụwa n'elu ụwa ọ bụ gịnị ka mmemme Chukwu Igbo chie n'ụwa ọ bụ gịnị ka mmemme n'elu ụmụ Igbo chie n'ụwa n'elu ụwa nwanne ọ bụ gịnị ka mmemme Chukwu ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa ọ bụ gịnị ka mmemme Chukwu ọ bụ gịnị ka mmemme n'elu ụwa ụwa bili ka mmiri
ụwa bili ka mbili n'ụwa ụwa bili ka mbili ụwa bili ka mbili asị m ụwa bili ka mbili n'ụwa ụwa bili ka mbili ụwa bili ka mbili ụwa bili ka mbili n'ụwa ụwa bili ka mbili asị m ụwa bili ka mbili Chukwu okike ụwa bili ka mbili n'ụwa ụwa bili ka mbili ụwa bili ka mmiri n'ụwa onye akpọ n'ibi onye ufuli nwoke bili ka nwanyị bili egbe belu gobelu nke si bie n'ekukwa anya bụ egbe buze ya egbe ọkụkọ kwachalụ na ngịga kwesịbi ya akwana nya bụ ọkụkọ bụ ajọ ọkụkọ onye nubiri ka onye anabili mana ife anyị na-emesi anyị n'aka asị m n'ụwa bili ka mmiri onye bụ na-emu maka egwu m ka na-etiyo na teta ma ọ bịa bịa ịmanụgo Chukwu tụwelu mmadụ n'onye ka o ji aga ife onye ga-abụ n'ụwa nke afọ ka ọ ga-abụ ajọ mmụọ na-eme na nkịtị mgbe ị ga na-agba mbọ ka n'iru ụfọdụ ka nne na-anya ọdịda gị oyi emela na ife onye ga-abụ ka ọ ga-abụlili ajọ mmụọ na-eme na nkịtị amụsụ adụrụ mma agbata obi yo anya ka mụ na-akọwa onye ọbụla amala ife achata ụmụnne m ewuo eziokwu ka na-ekwu na nwa mmalụ jere ije anụ nwere ụkwụ gbaba ọsọ anụ nwere agbaghị ejije enu ụwa bilizie ka mbili onye gbune mmadụ ibihe nwanne m na-eyichu nta si n'ụkwụ m yiri ụkwụ anụ ọ bụ onye ka anyị ya akọlụzili ọkwa nwaanyị kwa nwa n'azụ ọmala mgbe nwa ji weghọrọ otu lachaa eziokwu na ọ bụ onye ka anyị ga-agọlụ n'ụwa ime mma n'ịnọ n'okwu imere mma n'ịnọ n'okwu idogbenye n'ọkaghị njọ onye nwere ego nọ n'afụfụ onye dala ụbịa ma nwụrugo onye nwe ego nwee nwanne onye na-nwere ga na-enwere uche onye ụbịa ma na-azọ mmụọ kachie ka na-ajụ oyi ụwa bili ka mmiri ụwa bili ka mmiri asị m ụwa bili ka mmiri n'ụwa ụwa bili ka mmiri ụwa bili ka mmiri onye mgbọ n'ibi onye ufuli n'ụwa ụwa bili ka mmiri nwoke bili ka nwanyị bili n'ụwa ụwa bili ka mmiri ụmụnne m ụwa bili ka mmiri Chukwu ụwa bili ka mmiri
ezokwu a sị na nwoke ga-ebi nwaanyị ebiri ụmụ nwoke dọm ntị na o nwere akụkọ makọlụnụ ife melụ n'ofu obodo o nwere ofu nwoke afọ ya bụ mmadụ eke o nwere ego oyibo mmadụ eke na-ete nkwụ maka na o nwere ego oyibo ọbịa ka okwu okwu n'obodo ndị obodo achụwa ya ọsọ maka na o nwere ego onye nwere ego nọ n'afụfụ onye dala ụbịa ma nwụrụgo nwanne m ịbata ego oyibo dị mma n'ụwa ogweluzi ofu mbosi mmadụ ekewe bịa n'ọgbọ ogwenye aka enu ka okwu okwu ndị obodo chụwa ya ọsọ ma wee daa anya nra n'oge akwa ọgụ ego ise mmadụ enwe nwere ego ma ncha ewuochimu ebe mmadụ na-eje ka ọ kpata ego o wefu otu ugili o wee ligolu n'elu ya ọghọta ugili ka ole ka o wee jekwuo ọgwụ oji n'obodo mgbe ọ lụrụ n'elu ugili eyi o si n'ebe afụ wee daa ọrụ obodo onye pụta ọkpọ onye mmanya buru moto gafelu ụmụ nwanyị pụtanụ ma kpọ onye mmanya buru moto jewelu sọsọfụ onye ụkọchukwu pụtalụ gọzie ya duru ya wee jebe ụlọ ọgwụ ogweluzie n'ụlọ ọgwụ dọkịta gwọsi anya ụkọchukwu wee duru ya wee naba Lagos maka chichi gwala ụmụ ya ife dị ọkụ ga-emecha eju oyi mmadụ eke nwanne m mmadụ eke wee kpata ego oyibo ọnụ Lagos buru ike oluzie ka ọ na-ata n'obodo ụmụ okolobịa jewelu ya ozi ụmụ agbọbịa na-achụ ya achụ Chukwu na-emeze onye chimeleze ọbụlụ na nazọleze azọ ana ife onye ga-abụ ka ọ ga-abụ n'ụwa akala aka n'elu ụwa na akala aka niile abụla ofu ụmụnne m alili egbu enu m ụwa bili ka mmiri asị m ụwa bili ka mmiri n'enu ụwa ụwa bili ka mmiri n'enu ụwa ụwa bili ka mmiri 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 ọkụ si mebezokwu ụmụnne m na ụmụnna m na o nwere ndị Chukwu gọzila gọzi ndị na-enyere obodo aka ọkwa ndị anyị ji wee mara obodo maka na onye nwere ego nọ n'afụfụ onye dalụbịa ma nwụrụgo ndị Chukwu gọzila gọzi ndị na-eme obodo mma afa ka mụ na-ekene ndị nwere obi eji eri ego ọ bụrụ ịkpata ego bụ isi inwekwela obi eji eri ya bụ ego ịkpata ego oyibo nwanne m biko ribe ego eribe ụwa bụ ofu mbịa ụwa bili ka mmiri Chukwu okike ka kenezi oyimeyi Chief Celestin n'ụzọ m okereke idebute akụ n'izọgụ na ọ ga-adịrị gị mma abụọ n'izọgụ mmanwụ otu igbo ịnyịnya na ndị uche ifeọma ị na-eme erike scholarship ka ị na-enye ọkwa ịgbapụlụ mmiri n'izọgụ itinyela ezi ụnụ ụka gị na-alụ oji moto eme ọgọdide atọ jaja na afịa na nọdị na Amsterdam Holland ezi nwanne m alobi nwanne na ọ ga-adịrị gị mma
ezi nwanne nke m abụọ na abụọ n'ịgadi ifeọmụ ị na-eme n'obodo erike aga m akọrọ onye ọkwa kikolu moto bunye m wesi m tibelu mgbe egwuo onye ọma nọ ga-adịrị gị mma ije na-eje na-abata ajọ mmụọ na ajọ mmadụ ị ga-awala ọsọ ịma na okporo ụzọ ga-eluweli isi oyimide ebute akụo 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 jaja na afọ na nọdị na Amsterdam Holland oyimide ebute akụo ide ebute akụ na ga-adịrị gị mma nwoke m oyimide ebute akụo jiselesi n'ụzọ m okereke na abụọ n'izu ọgụ oyimide ebute akụo abụọ n'izu ọgụ na ọ ga-adịrị gị mma n'ụwa oyimide ebute akụo nwanne mala obi nwanne ya n'ụwa oyimide ebute akụo oyimide ebute akụo oyimide ebute akụo ọgaranya Chieze na n'ime ego ọ bụ onye ka mụ na-ebelu Sakristian nwa na-ekwe odogwu anaghị eze odogwu anaghị eze na ọ ga-adịrị gị mma ezi nwanne nke mee odogwu anaghị eze oke nwa na ọ ga-adịrị gị mma ijebe jebe na ị ga-eje ịnaba naba na ị ga na umegbu na gị ma nchaghị nwanne mala obi nwanne ya odogwu anaghị eze odogwu anaghị eze dịka na-agbalị izu odogwu anaghị eze dịka na-agbalị izu odogwu nwa anaghị eze dịka na-agbalị izu odogwu nwa anaghị eze dịka na-agbalị izu Chief Engineer Charles Nwoye ochi na nwata ịma dikezi aka na ọ ga-adịrị gị mma esomogo nwanne mala obi nwanne ya esomogo na ịgadiyo enu nwanyị nọ onye bata ego na omebi esọrọ ya o nwere ifimelu na London o nwere ifimelu na Qatar o nwere ifimelu na USA ife niile imelu na ede esomogo m o oji moto ma ọkọ mmọnwụ ochi na nwata o ịmalochi na nwata ịmalochi na nwata ịmalochi na nwata ịmalochi na nwata mmọnwụ ịmalochi na nwata dikezi aka ịmalochi na nwata ochi na nwata na ọ ga-adịrị gị mma nwanne m ịmalochi na nwata onye nwere gị nwere mmọnwụ obodo ịmalochi na nwata nwanne m n'ịdị mkpa n'okwu ịmalochi na nwata ochi na nwata nwanne m ịmalochi na nwata achadada nwata bakarịa bie na nkụ n'ụwa si n'ọbalị ya na-ajọbịa onye ka mụ na-ekwu nwa gbala akụ na nwa dalụ olu na ọ ga-adịrị gị mma onye nwere ego nọ n'afụfụ na onye dalụ bịa ma nwụruo nwanne malụ nwanne ya ọ na-amaka esi nwanne m na ọ ga-adịrị gị mma ọgaranya nwoke m Mr. Chukwuemeka Okeke nwa mgboko ọkwa mmiri ọma na South o mgbajigbo enyi na South Africa mmọnwụ ọzọpụlini ego na South mmọnwụ o nwanne mala obi nwanne ya ọzọpụlini ego ịma nwa amami ghọta mmiri ọma na South oke nwa na ịgadi ụfọdụ jelube dibia
ụfọdụ jelu na-alụsị ụfọdụ jelu kedele ka wee gbuo nwa mami wọta mmiri ọma na-asatuo ụgbọelu ga-elubere gị isi ụgbọala ga-elubere gị isi ị ga na-eche na-abata chukwu welu ndụ kwụọ gị ụgwọ ifeọma ị na-eme erike ịmalazo ma ọgọ m ego ya erigo nne ịpakwa egoli nne mgbejigbeji na sautuo ịma mmiri ọma na sautuo ịma mmiri ọma na sautuo ịma nwa mami wọta oke nwadịa na n'Enugwu gị dịbeze adụwa onye ọcha bịalụ ụwa na ochie nwanne mala obi nwanne ọgaranya ngada ọlụlụ m oji moto eme ọgọ mmiri ọma ọtọpụlini ego nwa mama mgbeji igbo niile ọ ga-adịrị gị mma mmọnwụ obodo mmiri ọma na ịpakwa mmọnwụ obodo ewu ochimụeyi akwa mbakalaga m ọzọ mana emezu n'ọzọ ga-ana ka m ogologo ndụ wee nabasịa agbaka m mbọ bụ na nne ọnụ ife nna m balụ mgbe ogboli a na-azọla eze azọnụ maka onye chimeleze ga-abụ eze bisi ugochukwu nwoke ya ugogbuzuo ugogbuzo na ọgadịle gị mma nwanne m ọkwa plaza ka ị na-alụghasasị ya ugogbuzo ọkwa gị gwalụ tete na onye chimeleze ga-abụlili eze ugogbuzo na anazọrọ eze azọ ọkwa isi na onye nwere ego nyelu nwanne ya aka ugogbuzo na ị na-enyelu ụmụnne ya aka ijebe ejebe na ị ga-ejelili onye na-achụ gị n'ọhịa enwela ada onye na-achụ gị enwekwula ada ugogbuzo nwa mama nwanne mala obi nwanne ya nwanne na ị ga-adịrị m mma ezi nwanne m na ị ga-adịyo ọkwa gị bịalụ na Lagos na Festac niile ajụbese kodo onye bụ ugogbuzo na ama ọbịa ọgaranya ngada nwanne mala obi nwanne ya ị ga na-eje na-abata okporo ụzọ nọ ga-eruweli gị isi ugogbuzo melụ mụ ka ṅụli ya ịmala eze ụmụ ọgọmwo ugogbuzo na ị ga-adịyo ugogbuzo nwa mama isi ugochukwu nwoke mmọnwụ ugogbuzo esomọgọ na ị ga-adịrị m mma ugogbuzo na ọ ga-adịrị gị mma n'elu ụwa ka ndị na rio ka ndị ekele si anyị mwe Chief Charles Afamuri ike ọra nrio ike ọra ndị nọ ga-adịrị gị mma ezigbo anyị m nwoke Managing Director Afamuri Nigeria Limited na Abuja ike ọra nri nwa mama nwanne mmalụ obi nwanne ya ike ọra nri odogwu ezigbo nwanne m ị ga na-eje nabatanụ ezigbo nwanri mụchala amụcha nwanri ji ọfọ ike ọra nri nwa mama ike ọra nri ga-adịrị m mma ike ọra nri nwanne mmalụ obi nwanne na ike ọra nwanne m oyi obi na-esi emela mala na-si nyaba n'ime n'ụwa onye ga-eme amala bịa nụ Chief Dr. Emeka Kalu atakata abụọ ọnwa na-eti eti na Bende dị n'Abia steeti ataka
atakata bụ na ọ ga-adịle gị mma Emeka Kaluo gọvanọ Abia steeti na-eche ya eche ị ga-alụkwa ọlụ ọkwa igwela anyị na mbụ na mbụ n'onweli ife melu n'enu ụwa na ịyapụlili gọvanọ Abia steeti ọsọlụva ma ọsọlụva maka ndị ilo na-eme na nkịtị atakata abụọ nwa mama nwanne mmalụ obi nwanne ya ọnwa na-eti eti na bende ị ga na-eje na-abata onye na-achụ gị enwela ada onye na-achụ gị enwela ada Chukwu welu ndụ kwụọ gị ụgwọ ịmalaeze omeọgọ ọkwa gị bụ special advisor to former vice president na Nigeria Atiku Abubakar ezigbo ọyị m oyi atakata abụọ ni gadile m mma oke nwa na ọ ga-amalịghị mmanụ n'ụwa Chief Executive Officer Starcom Nigeria Limited na ọ ga-adịrị gị mma ọkwa worldwide ikono na-achụ atakata abụọ na ọ ga-adịrị gị mma n'ụwa Chief Dr. Emeka Kalu nwoke mmụọ atakata abụọ na ị ga-adị ọkwa nwanne mmalụ obi nwanne ihe n'ụwa atakata abụọ na ọ ga-adịrị gị mma Chukwu okike ọkwa ihe niile ka ị na-eme n'ụwa nwanne mmalụ obi nwanne ihe na atakata abụọ ọgaranya Chieze na n'ikpego ka ndebe na anụ ufuma nkwudezi nwanne m n'ọbụ onye ka m na-ebelu Kọmọdọ Okechukwu na mmụọ ebube dike onye ufuma ebube dike ọkwa gị sila anyị suru Igbo ufuma bụ ebe isi bịa ebube dike nwa mama Kọmọdọ Okechukwu na mmụọ na ị ga-adịrị m mma ebube dike na ọ ga-adịrị gị mma nwanne m ebube dike na ị ga-adị ebube dike na ọ ga-adịrị gị mma n'elu ụwa Kọmọdọ Okechukwu na mmụọ ebube dike onye ufuma na ị ga-adị ebube dike na ọ ga-adịrị gị mma ụwa bili ka mmiri ụwa bili ka mmiri n'ụwa ụwa bili ka mmiri asị m ụwa bili ka mmiri n'ụwa ụwa bili ka mmiri
beze gabeze iyoko iyokoko ima dibia roloji no na fumu anya ima na dibia roloji no na fumu anya na mama lo kange mesio na mama lo kange me modi na bunu mela tulu ima na di madu na bunu mela tulu onye ọsọ gana bonito ụmụnne m n'anya ka m na-akọwa eziokwu ka na-ekwuwe odogwu apụlọ ka ine m ife onye melu keji akpụ ihe odogwu ejila ọnụ etinye azụ n'ofe ịma na ejila ọnụ etinye azụ n'ofe odogwu apụlọ ọnụ a na-eziokwu ka njibe bịanụ ịma na eziokwu nọ na-akwụ ọtọ ya azụ mma nwa mama dibịa lolo ji na ọ na-afụ mmụọ anya arọbi na-agụmọ ikenga dịrị ọbụrụ deduwa ka ịma na ikenga dịrị awali enyi ọbụrụ nkụ ife onye mbelu gaji ihe na-ewetala ọkwa ntetụ ụlọ nsebụla na ihe ọbụ olisa ife nga-eyi ka nna achọ n'elu ụwa asị m ife ga-eyi anyị ya bịa nọchacha ugobelu n'ọjị na-abala ọjị mba ụmụnne m ọjị dazia kedebe ọ ga-ebe ọ bụ nwunye nwanne na-ebe ọmịsta uche nnu ka ọjị ịmara ege na ọ ga-adịle ya rege nwanne m onye ọcha bịara ụwa n'ojiyo nwanyị nke na-atụ n'ịtalụ ezi nwanne m na Lagos ka ị na-achụ oji nwanyị n'ihe nwa ọkọ na ịga dị mma ezi nwanne m rege na ịkala aka onye ọcha bịara ụwa n'ojiyo ezi nwanne m onye ọcha bịara ụwa n'oji rege nwanne m na akamala gị mma odogwu na-ebe mpe Mr. Ndubuisi Okonkwo oyime odogwu na-ebe mpe Ndubuisi Global Company Ndubuisi Machinko ezi nwanne m na-eso nwoke n'ihe adịghị ịma nwanga na onye nwere gị ọkwa nwa balakụ na nwa Ndubuisi na onye bụla ebugo eziokwu Ndubuisi dike Ndubuisi na na-acheta mọbịa na-ekele Ndubuisi n'ifeọma imelụ m ka na-ekwuwe ọgaranya na-ebe mbe nwanne mala obi nwanne ya ezi nwanne m nọ nọkwa nso ebighị ebi nwanne m na-ịpapa mmọnwụ Mr. Ifeanyi Ibe nwanne m onye isi polisi oke nwa n'isukwu atọ ịma na isukwu atọ dị na Abia steeti ezi nwanne m ife niile ka iji wee kalịsị ya ezi nwanne m nọ nọkwa nso ife niile oke mma na ịgadịlị m mma onye isi polisi nwanne m na ịgadị onye isi polisi nwanne m na ịgadịlị m mma ọbalụnụ m ọnwa Ọnịcha adoyi
chekwu nwanne m ọnwa n'Ịchado n'ịgadịlị m mma ọnwa oyoko ọnwa ngwa n'ịgadịlị m mma ọnwa mmụọbịa n'ime niile ka eji wee kalịsa ya ọnwa nwanne m na tete na-ekene ọnwa China ọnwa ngwa nwa chinko N'Ịchado ọnwa Tiboko aka mmana nweze onye ọma aka mmana demisi m okike aka mmana na anyọka mmana n'ịgadị aka mmana n'ịgadị nwa Chimeleze oke mma n'ịgadị mgbagba sineti aka mmana nwa mama demisi m okike chukwu gọzielu m aka mmanụ ibe niile ka ọ na-eme mgbapụnyela ha n'ibu aka mmanụ nọ n'ọzọ ịma demisi m okike m oke nwa na-egari ịma Sọnde nweke emezie ekojuloji na South mmọnwụ nwanne malobi nwanne ya nweke igbanduwe ịma nweke nwe igbandu Sọnde nweke emezie ekojuloji na South ezi nwanne m na-egadi ife niile ka ị na-eme ịma nwa igbandu ekojuloji nwa mama nwoke nwa na-egadi kpamkpa sineti m ibe niile ka iji kalịsa nweke nwe igbandu Chiedu nwokoye akụkụ nri ka isi weje onye se na-ati mba ịma Chiedu Nwamina eso n'ọgọm oke nwa n'ịgadị oke nwa dị na na-amụ ọbị ya ọkwa Chiedu Nwamina onye se na-ati mba ime niile ka ị na-eme ebe chọla ga n'iru m ọganiru nke gị ya bụ osimiri ịma Chiedu Nwamina ibe niile ka ị na-eme oke nwa nwa mama aja mmadụ aja ga-adaga ihe niile ka ị na-eme akọ nwa mmụọlụ okwu isi akọ nwa mmụọlụ okwu o jiri nna ka ya akọ nwa mmụọlụ okwu bi ya kena ibe niile ka ị na-eme achịkwa mmadụ ịma na itila achịkwa nwa akọ nwa mmụọlụ okwu oke mma n'obodo oyibo ibe niile ka ị na-eme ịmalezo ụmụ ọgọ m ọkwa imelu m ọgọ kwete akọ nwa mmụọlụ okwu ịma Prince nwa mama o jiri nna ka na ịgadị ife niile ka ị na-eme ọlụnụ mobito obito nwenu agbala na agbọbịa na mgbakwu oke nwa na-egadị yo ibe niile ka ị na-eme agbala na agbọbịa na-egadị ezi nwanne m na-egadị nyae ọkpa dibịa m ọbala tule nwa dibịa ife nwanne na-egadị mgbakwa nna m ajaga ọdụkwa izi yo gbalụnụ madịze nwadije ijinarize nwadije akụtu obekene kalaka akụtu obeke nwa mama akụmkwa maọbịa dịka maọbịa na ọpapa mmọnwụ ezigbo nwadịa na n'Enugwu akụtu obeke ọgba gị nwụrụ
akalijelaka alụnụ ụmụ nwaja nwanne m ịmalụ Chinedu Nnama Chinedu Nnama ezi nwanne nke m mba bụrụ dike mba bụrụ dike mba bụrụ dike President Ikora mba bụrụ dike ịma Chinedu nwa mama ịmama jara ịgadio President Ikora oke nwa na-egadi ife niile ka ị na-eme ịbakwa mmadụ achịkwa mmadụ oke nwa na-egadi ihe niile ka ị na-eme nwanne mala obi nwanne ya a na-ara ka onye eji isi kalụ ụmụnne ya oke nwa na-egadi ịbakwa mmadụ oke nwa mama isekwa mmadụ ife niile koji kalịsị ya ebelebele mgbuhe nwanne mala obi nwanne mba bụrụ dike ọchịchị adịrịzi mana ị na-eme ọfụma ikuku na-ebugheli ọdụigo na kete obughelizie nya ọlapụ ya ka ife niile ka ị na-eme mba bụrụ dike nwanne mala obi nwanne oke nwa gbama adakwa mmadụ ihe niile ka ị na-eme kpamkpasị matemo ife nwanne na ọkadị acha mmanụ na n'ihe onyinye ife nwa mmebo ịma Sọnde nwa n'ebe ọkwa Sọnde nwa n'ebe ezi ihe bụ ọsọ oke nwa nụnụ eze nwoke anyị na-agbanye fim ịma Sọnde nwa n'ebe nwanne mala obi nwanne ya ife niile ka ị na-eme ayaga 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 odegelunu odegelunu ife ndekejeke eme oke nwa mama anyị melụ mmadụ ihe okokoko ife nwanne nọkarị gbamgba si na-etimo oke nwa nọkwa nso mkpume ngene n'igade ọbala tule dibia mmọnwụ mkpume ngene ayọmbozu nwa mama nwanne mala obi nwanne ya ọbala tule kedu ihe agakwa mmagwụ ọbala tule welu nwa ya ife niile ka ị na-eme akamakọ ndị na-agọlọ ọfọ ọbala tule nwa mama nri nwa mmadụ ka inye gị m oke nwa n'ọnụ inye gị m ife niile ka ị na-eme oke nwa nwa ọnọzọ ife nwanne nni gadị ọkwa nwanne bọọlụ nwanne ya enu nwa ka o duje yozi oke nwa nọ na-abịa ọgbamụtete nza anyị jela Aguleri akọmata na Aguleri ọgbamụtete nza bịakene anyị ga-eje bụ n'igadi mgbe gbafụ ka mburu ike uchi na nwata soje ịgba dike zaka ọkwa dike zaka m dike zaka m ọgaranya ngada injinia Charles Moyi mmọnwụ oke nwa na-egade ibe niile ka ị na-eme ayaga mmọnwụ ọba mmọnwụ